Igbo ekele m unu nọ na chi ndị Igbo Chineke na-edu anyị n'ụwa niile chidubere anyị ndụ maka eweziga Chineke ị gaghị adị ndụ ndewo unu ọ ga-adịrị unu ma dịkwara ezinụlọ unu mma. Aha m bụ Chinwe Ebili. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ teknọlọji nke ndị Igbo na-akpọ teknụzụ. Biko ka anyị gaa n'ime ụlọ kpọbata ada dị ọra mma ka anyị na-etikọta ọnụ n'okwu teknọlọji a maka ọ na-ahụ ebe isi ndị teknọlọji dị. Ada dị mma maka m tie ya m chọrọ iti na Igbo kwenu igige ọ dị mma. Ada dị mma, ngwa ji ọnụ gị kọwaa onye Igbo ka ụmụnna gị na ụmụnne gị na-ele gị n'ụbọchị taa mara Adaọma ebe o si. Imeela chi ndị Igbo. Nke mbụ bụ na ana m ekele gị nke ukwuu maka ohere ị nyere m ka jiri bịa mee ihe omume a. Ndị Igbo mma mmanụ rienụ, ṅụọnụ, zuonụ, guzoonụ. Ndị Igbo nwe m ekele m obi dị m ụtọ n'ụbọchị taa. Unu arakwala pịọm, ama m unu arala pịọm. Ekele dịrị Chineke anyị na anyị nwere ihe anyị ji eme gịnị aratụ gịnị pịọm. Aha m bụ Nwada Chisom Alozie Elizabeth. Echi m na steeti nke a na-akpọ gịnị Abia steeti. Nwa m ọ dị mma nneọma. Kedu ihe ị na-ahụ na ị ga-akọwa ndị Igbo onye na-ahụ? Abụ m nwaanyị teknọlọji. Teknọlọji a bidoro mgbe m dị ntakịrị. M nọ na tọiletị ma ihe a na-akpọ gịnị ogwe mgbe m dị nwata. Mgbe a mbịa m na-asị achọrọ m ị na-ahụ onwe m ka m na-apị gịnị kọmputa, ihe ndị Igbo na-akpọ kọmputa mana ndị bekee na-akpọ kọmputa, ya bụ T a na-ekwuru na nsị ya ka gịnị dị kọmputa mana ndị Igbo na-akpọ ya gịnị kọmputa. Ọ dị mma nne, ị ga-eji na otu nke gị otu si mee nghọta kọtụwa anyị ihe bụ teknụzụ. Ndị nke na-akpọ teknụzụ maka ọgwụkwụ ndị teknụzụ bụ ihe buru ibu, ọ sara mbara, ị gaghị akọwacha ya. Ugbu a mana ndị bekee na-asị na teknụzụ a technology is synonymous to generation. Teknụzụ ya bụ teknụzụ a ọ ebe anyị nọ na teknụzụ na nke onwe m ka m kọwara unu ya otu unu ga-esi mee gịnị wee ghọta ya. Teknụzụ bụ ihe na-eme igwe ma ọ bụ application na-eme ka gịnị ọrụ anyị na-eme gịnị na-aga were were. Ka nye unu gịnị amaramatụ dịka na mbụ anyị na-ede leta, ihe ederede, ihe edemede zigara ndị anyị nọ na mba, mana ugbu a teknụzụ emeela ya dị gịnị sororo werere. Mgbe mbụ a na-emeghị ihe a na-akpọ gịnị telivishọn, a na-eme ihe ndị mmadụ agbakọọ n'obodo, mana ugbu a ọ baghịrị aga uru ijiri ụgbọ gawa ebe ahụ a na-eme ihe. Telivishọn emele gịnị, teknụzụ eme gịnị, ala agaziri anyị were were. Ọ dị mma na ịkọwago onye teknụzụ bụ mana teknọlọji a inwe ụdị dị iche iche. A ma chọọ ka ị kpọwa anyị ofu anọ maọbụ ise ga-abara anyị uru ma na ndị na-arụ n'ụlọ ọgwụ ma ụmụ akwụkwọ ma ndị nkụzi ma ndị na-ewe ahịa were ofu na-atụbiri anyị ka anyị na-amụta. Dịka isi kwuo ka m bido na ụlọ akwụkwọ, enwere ọtụtụ teknụzụ ga-enyere ndị nkụzi maọbụ ụmụ akwụkwọ aka. Ya bụ nke mbụ bụ gịnị, nke a na-akpọ gịnị kọmputa. Nke abụọ bụ gịnị application. Enwere application maọbụ agwakọta ama ihe m ga-abụ ya na gịnị application na-eme ka gịnị a na-eji ya akwado ihe ọmụmụ ụmụ akwụkwọ. Ịma na mbụ ihe ndị a adịghị, mana ugbu a ihe ndị a na-eme gịnị ka ihe na-aga aga sogoro werere
na ụlọ akwụkwọ. Then ihe ọzọ ụmụ akwụkwọ na-ejikwara bụ ekwentị. Mana ekwentị ọ na-edipende na grade. Nwa ọbụla nọ nursery school, primary school ma ọ bụ secondary school agaghị na-emecha ha encourage ka ha mee gịnị jiwe ekwentị na-eme gịnị na-eyuzi ya na ụlọ akwụkwọ. Mana ha bịa n'ụlọ chọrọ iji ya mee assignments ha ga-eyuzi ya. Ịma ihe mere na njin ekwu otu awụ ka ha hapụ ime gịnị ịdị distracted, uche ha hapụ ịpụ na ihe ha na-amụ. Mana onye ọbụla nọ nwa akwụkwọ ọbụla nọ n'university kwesịrị inwe kọmputa maọbụ ekwentị ka ihe jiri ya na-eme gịnị na browser. Then abịa na hospital, ndị hospital neediri kọmputa, needikwa application ahụ. Ugbu a enwela application a na-eji eme gịnị na-eji na-eme inpatient, outpatient, the administration of drugs and the rest of them. So ihe ndị ahụ na-eme gịnị ka ọrụ ha inpatient and outpatient. Otu esi eme nke ahụ? Nke ahụ bụ emepe the application na kọmputa. Otu a ọ bụrụ na ahụ adịghị mbata, ha erekọdụ na so person abatala. Then ihe ọbụla nhụcha dọkịta ha ihe ọbụla ha enyijiri inyemọwụ na agaghị eme admit, a ga-edekwa ya ebe ahụ agaghị eme m admit. But ọ bụrụ na a ga-eme m admit, ha ekwupụ ya ihe ọbụla dọkịta lechaa m ahụ, ihe ọbụla ọ chọrọ ka enye m ọwụrụ ọgwụ ma ọ wụ ntụ a ga-ede ya na the application. Mgbe anaghị eme ụdịrị ka ahịa. Teknụzụ a na-ejikwa achọpụta ọrịa ndị mmadụ? A na-ejikwa ya achọpụta, mana nke ahụ ama m o bidola na ala anyị Naịjirịa, mana na mba ofesi enwere application a na-eji achọpụta. Mana ihe mere n'ụwa na application a ihe a na-akpọ ya wụ artificial intelligence app. Nke ahụ bụ na ha ebiduola ya already, biduo ya otu ha eji bidukwenye ya na ha wetara data bịa were ya tinye na kọmputa. Dịka ọwụ na ihe a ị nwere symptoms of oyi, ha were ya tie over time ka ha eji biduo ihe ndị ahụ. So mgbe ị bịaziri gaa kwuo symptoms, nekwe nke ihe na-eme gị, nekwe ihe na-eme gị, ha na-eti ya na kọmputa na-asacha ya. Emechazie the results agba ya bụrụ na gịnị ị nwere malaria. Nke ahụ ka na-akpọ gịnị artificial intelligence app. Nke elotosi na-abakwa n'uru na ndị na-aza ya. Maka ịma obodo na ịnọ a na-ekwu teknọlọji na-ede ndị na-aza ahịa a na-ekwe izu teknọlọji ga-esi aba ahụ. Ndị na-azụ ahịa na-ezu teknọlọji, mana ihe mere nụ ndị ke dị ntakịrị, ndị ke na-etote ha nwere ike enweghị ego ha ga-eji maintain ya, maka ihe teknụzụ akwanụ ọ dị oke ọnụ. Ndị na-azụ ahịa nwere application ha na-eji ede ya bụ ihe a na-akpọ financial accounting application or financial accounting software. Nke a na-eme gịnị etibi ya na kọmputa. Ahịa ọbụla erere etinye ya, onye ọbụla ji ụgwọ etinye ya, onye ọbụla supply goods ha nyere ihe ha na-ere etinye ya. At the end of the month maọbụ n'ọnwa bụ gị just say run analysis ya kama ị ga-eji aka n'ihe ihe niile na-eme, ihe niile na-aga were kama ị ga-eweta notebook edewe ya eweta nke a. Mana iwere ya tibacha na kọmputa, ihe niile na-eme na ị ga na-etinye na kọmputa. Ọnwa bụ gị mee gịnị ga run report immediately, one second report agbaala. Ọ dị mma nne, ndewo. Ịma ihe teknọlọji ọ tọgbugo ma tọgbu, maka a na-eme ihe ọ na-aga wee zawa. Ịgbaba Igbo ewekwana ebe unu na-aga ka anyị ga kpọtọ mmiri ka anyị lụghachi ka ada nọ n'ime ụlọ kọwatụwa anyị ihe nọ n'ime teknọlọji. Ndewo. Igbo ndewonu. Biko ọ na ị ka na-abata ị ka nakwa na chi ndị Igbo, biko na-esonye na anyị na nta akụkọ anyị niile ma Facebook ma Instagram ma Twitter. Na-akpọ anyị
anyị na-azụ unu mana YouTube na chi ndị Igbo ka anyị gaa n'ụlọ anyị nọdụ ya na-akọta nne ịma na-eme nke na-anwụ ọkụ n'obi ile afọ ị kwesịrị ịkụzi nwata otu esi use teknọlọji ile afọ ịma na ugbu a na ụwa anyị nọ n'ime ya ụwa gịnị teknụzụ ụfọdụ ha ndị mmadụ bịa ha na-ewepụta ihe onyonyo ihe akparamọchị na ụmụaka na-ebidozi nwazie teknụzụ n'afọ maka na ụmụaka ugbu a ụdịrị kama ama ihe ka gaghị nwatakịrị bido ha na gawa ije ga-ebido ga-enye ya nke ya ego ekwentị maka na ọwụghị ekwentị maka na ha niile onye ọbụla nwechara nke grade ya onye ọbụla nwechara nke ọ na-eme uzu even nke ụmụaka dị ntakịrị ụmụaka n'ụwa nye ha nwere nke ha so ọ wụta nke ọ ga-echi bido maka na ụmụaka ndị ọzọ ụmụaka ndị ahụ enweghị ihe ndị ahụ ha enweghị ike ịsọ ọfụlụ mpi ịmakikwe ma ihe nwee sọmpi ga-emeli competition with other children so otu a ka ha ga-echi ugbu a na-eme eru one day ma 1+ ga-egwere ke ha ahụ gbaa ha n'aka ha otu a ka ha na-echi ebido nke a ka a na-echi ebido and ihe ahụ ha na-apị na ma game ha na-agba na-enyere ha aka ime ka ụbụrụ ha wụrụ gịnị kpọrọ uche so ọ bụ ihe dị oke mkpa la onye ọbụla soro usoro ihe na-eme that teknụzụ usoro teknụzụ jiri ya mee gịnị na-azụlite ụmụaka ọ dị mma teknụzụ a na-ekwukwe n'okwu ya ama m na-asụ ọ dị mma kamgbe ọ batara obodo mana kedu ndị kawa nka ịma ndị agụmasị ndị Igbo gboo ndị amụrụ tupu ama ịnwa ma ndị mụtara ya eme ụfọdụ n'ime ha na-ama otu esi use teknọlọji elee ihe teknọlọji keke otu ọ ga-esi adị ha mma ma a na-eyuzi teknọlọji ka ndị fọ ga-ajụ gị ọbakwa na uru elu uru ọba ọwa isi m ga-azụrụ ekwentị gị ka m ji eme ndị fa na-agwa ha na otu ịkawenye ka ịbịa bido ndị na-ebu ekwentị ntị gị ị ga na-enwe mkpọchi ntị ndị fa ga-asị ha enye m ekwentị ọ na-egbu anya ndị kawa elu uru ekwentị teknọlọji ga-aba ha ka m gwakwa gị ndị akara nka na ọkwa hawa na laikikwa ọkwa hawa nwụrụ teknọlọji ya n'anya karịa gị maka na ụmụ ha amụọla ụmụ ha apụchiala nọrọ ebe mba dị iche iche ma ndị nọ ofesi ma ndị nọ ebe dị ọdị anya na Naịjirịa ka m were my father ka m were nna m ka jiri ya mere gịnị ihe ịma atụ teknọlọji ọ ka ya laiki ya ọ ka ya n'anya karịa mụọ mana ọ kpọọ na WhatsApp ọ chọrọ ịhụ anyị ya kpọọ na WhatsApp vidio kọl maka na anyị kụziri otu esi eme everything bụ otu o si eme gịnị etinye ịntanetị ọ chọghala ikwuru gị okwu ọ chọghala ịkpọ gị ya kpọọ gị na WhatsApp achọrọ m ịhụ unu taa ma ndị ke nọ ofesi ma ndị ke nọ na Naịjirịa ọnwụ ala anyị obi adị ya mma my father mụrụ m nna m n'ọkwala Facebook sometimes ọtụtụ mgbe ọ chọrọ ọ katụakwala m gawala 80 years sometimes ọ chọrọ ịchị ọchị ya ga Facebook gaa lere ihe na-eme ọ lecha ihe na-eme na obi adịghị akpọ m hai obi dị m ụtọ taa ihe ndị ahụ na-eme ha gịnị ka obi na-eme ha gịnị na-eme ha ha bịakwa sometimes ka ha na-eji eme gịnị akpọrọ egwu sometimes ha na-eji eme ihe ndị ọzọ dị iche iche dịka ekwentị na-enwe touch so instead ị were touch because ekwentị bụ ihe ndị bekee na-akpọ gịnị multifunctional device o nwere ihe niile ị ga-eji ya akpọ egwu ị ga-eji ya ele time ugbu a ile anya ụfọdụ n'ime ha na-agbakwa gịnị watch so ekwentị ka na-eji eme gịnị ele time ekwentị ka na-eji eme gịnị ele ihe onyonyo enwere ike abịa otu a download ha vidio ha ele fim ha ele ebe ahụ ekwentị na ha ga-enyochiri gịnị telivishọn ihe onyonyo so a na-eme ya enjoy ọ dị mma Ada Igbo amanụ m na-esoro anyị n'ụbọchị taa kwụna ada nọ n'ime ụlọ so teknọlọji kasa ihe niile
ma ọ dị mma fọ ndị kara nka ma ndị na-akabeghị aka. Awụ na-ezibeghị nne gị na nna gị ekwentị ọsọ mgbarụli ya ga-azụta ha maka iche nne gị ụgbọ na gị gba ụgbọ gama nga ị were WhatsApp call gị kpọọ ha na-ahụ gị na-ahụkwa ha. Biko ime nne gị na nna gị ama teknọlọji amaka, gbalịa ka ị na-eme ya. Nne ịma teknọlọji na ọnwụkwa na-ekwusa a na-ekwubi ekwubi nye m ewu ị ga-abịakwa ọzọ n'ụzọ ụka ọzọ na-abịa n'ihu ka anyị bido ebe anyị kwesịrị. Nsogbu adịghị maka na ndị mmadụ kwesịrị ịma ihe gbasara teknọlọji, mara otu ọ ga-esi mee gịnị ka ndụ ha gịnị dịrị ha gịnị nwa simpụl. Ọ dị mma Igbo na ịga ntị n'ụbọchị taa na teknọlọji a nke mbụ nke ndị bekee na-akpọ part 1. Unu chọkwa ịnụ gbasara nke na anyị kwuru taa, so na anyị na ụbọchị izu ụka ọzọ na-abịa n'ihu ka anyị wetara unu ka a na-abịa nke abụọ ya nke ndị bekee na-akpọ part 2. Ndewo.